anyị nwanyị mere sitere ya bụ n'ụdị na site n'ifufu igwu egwuregwu a na-achọ ọ bụ mmehie ahụ na-achọ ihe site ga-achọ bụ egwu ma adịghị n'ime ha ya bụ na-achọ kọbara ga bụ egwu ha ọ na-akọ na-asị na iwe zụtara nne ya bụ ihe ha nyere a na-egbu site na akwụm ihe maọbụ esu ha maọbụ ewu hecha a na-egbu ya bụcha na-atụ aja ya bụ olumanta na anya bụ tọshiri na mkpụrụ ọchị bụ mkpụrụ ọchị tọ nke na-eso erihu nke dị ugwu ya bụ nne ya so a na-eji rakume eme a na-eji ewu eme a na-eji ebule eme ihe ha na-ele bụ bọchị ha nyere a na-eme a na-achụ aja mmadụ eme na nwa mkpụrụ chetọ na ha nwere bọgụ na-adọ ugwu so erihu ma ihe ha na-eme bụ ịnọ Chineke gị mfe ịnọ Chineke ha na-eme bụ iwe nọrụ Chineke gị mfe ị na-eme n'ọbụ kenya ka asị na ya mere ọ bụ na-enye emeghe gị asị na ya emere gị ya na ara anaghị na anaghị na-ata maka na ọ bụ dada ya gị dị chọrọ ihe obodo kwuwe ka ọ bụ wee kwuru ihe ọ bụ na-eme ihe ekpo ọzọ asị na ya egbudo elu ya bụ na ekpe asị na egbudo bọta ges ọ bụ na ndị ụha jere eri achọ ka ese egbu mere anaghị lalata n'ime na n'igbo ya bụ ya kwana asị na ọ ga-esoro asị ya so ọkụchim na anabi Muhammadu sallallahu alaihi wasallam o megola ya na ndị musulmi ndị ọzọ emechegola ya mgbe ekwegotero na lahịa na aga na-eme ya onye anabi Muhammadu sallallahu alaihi wasallam ọ ga na-eme ka anyị mara na ọ nwere ọrụ ya ara ụbọchị ha nyere a na-achụ aja kacha achọ ihe ka mmadụ megide mmadụ igwu ihe egwuregwu uche ọbara ọ nwere ọrụ nkatacha ọrụ ụzọ dị na-abịala sori n'azụ na ya bụ mbụ mgbe a zụtara eshu bụ eshu a na-eji emele ya eshu mere ahụ ya mgbe abịa na mmara ahụ ise a na-eji emele ya nnukwu mmebe ebekarị m ahụ ise emele ya ya maka ọbụ mmiri lẹ́yìn àbẹ pàdé ṣáàbì màkà yín mara lẹ ọdún yìí tọ́ yìí kàwé nígbà. mẹlẹ yàrá kọ́ wọ́n kúye n'abẹ́dẹ́ bá nyà abẹ́ dàbò nà mẹ́ka níjẹ́ ìbílẹ̀ mẹlẹ ya kàtàlága ìkótó ìbílẹ̀ wọ́n mẹ́rẹ̀ ń bá wa wọ́n mẹ́lẹ ya yà kàtàlága àpìràpì sòwúrẹ́ àtàkùn sòwúrẹ́ ewu báyìí ntí báyìí sò ntí sòwúrẹ́ àpìràpì ntí sòwúrẹ́ onye sòwúrẹ́. Fọdụ abagidara esu na rakume. N'ọbụrụ ịnọ na maka ịnọ ha Joshua eke kasịcha lada mgbe na bụ rakumi kalada onye na esu na ndị ọzọ ya maka ọmụmụ ka anyị mmadụ na ya bụ ihe na ahụghị ọ bụ ihe dọọyị ka ha na-eme ka anyị aga nọrụ Chineke mfe ka o si ya ti usoro ya bụla ya ihe ha na-egbe egbu usoro ya bụ na nke mbụ ọ na-adị kọcha site n'ebe ejighị ebe ihe ka oke na-eme ndụ a ị ga-emekochi atụ a ka oge ụbọchị iji ji emele ya na ewunye nwata elee na chukwu Chineke ya ka ọ gotere fesi gotere panadol wee degara ya ka o ruo oke wee mele ya ọnụ onye na-enwe adịghị ọdị a na-eji emele ya maka gịnị maka na o jigo mgbe mmelekọma ọkọrọ ya na-ahụ na ọgwụ ya eri igote ewu na-eji emesala ebenye emele ya irute ichisi ya bụsa ọzọ ogbewe iweta echarọkpa ọzọ ogbewe ihe bute na achụ ara ụlọ ọrụ ya bụ kacha njọ ogbe ya ata mara na petalị ya na obodo gị ọdụgo onye a ga-etinye mee le ya ma ọ bụ ije ya tụta nke na-epi kpọ ọbọdụ ha gbasị mmezi asị ahụ mele ya ihe ndị nke mmanụ adịmaghị na-eshi pe onwedere a na-emele ya nke ọbụla ị na-akụkụ izizi aha dị
onu ojere eso kada ya emele ya dịka ọ bụrụ ojere kada maga ahụ ụzọ kada ga ahụ ụzọ eso me ga eje emele ya na no ojere ko mere na mpaka n'okwu na mpaka leka onu ojere no we anyị ga eje ebe gị na a ga-eje emele ya ma nke ga webe ga ọdụ tọpụta na otu ada ma yobe ebere ọdụ na agụghị arụwe abụghị ga eje emele ya obodo eme ka gị mara ndị Igbo Menenwa na adịghị eme ya adịghị egwe ha na-egbe ewu ịlaba solutions ya bụ mgbe ndị ahụ bịa pụtaba n'igwe juru ụbọchị ntị gedegede ya ụdụ manta maọbụ ụbọchị nhanyere eji ebe ụbọchị nhanye nkọcha tọhọ nkọcha nhanyere nke n'ukwu ya bụ ọ bụ amụ igwe jimere bana ji eme ma ya bụ ihe eme ọ bụ sụna ka ihe serela ihe imeri ihe eri siremele ihe imeri ọ bụ imemele ya ihotele ihe imeri ike udo ẹ̀nọ́ ike udo ẹ̀nọ́ itikọrọ ẹ̀tọ́ wúṣú ní ẹni bẹ ihe ìwọlé ìlọdọ ní mẹrẹ saraka dáṣọ ní mmadụ emerela ya nke ọbụla imerela ya ma ndị bere ahụ anya emele takataka lẹ́yà ní èrí mẹ́ni bẹ́ẹ̀ lẹ́lẹ́ èrí èjì yá adásítọ̀ bá mẹ́ta ìwòsàn ní ẹ̀mẹ́sàlá kan ní ẹ̀ ọ̀fìwé bùrọ̀mọ́lọ́mọ́ rẹ́lẹ̀ ìwòsàn ní bẹ́ẹ̀ lẹ́yà ayélujára ní bẹ́ẹ̀ abáṣẹ́ akọ́kọ́ àìsọ́kọ̀ àgùn àrẹ yàrá yìí máa gbọ́ ìpòpò rẹ̀ àlùyá iye náà rẹ̀ àlùyá bẹ́ẹ̀ wọlé yá kúkọ nẹ́ẹ̀má lè gbé abọ́tá ní ètùlẹ̀ bàbá abọ́tá ní ètù iná máa bẹ̀rẹ̀ hànà ó wẹ̀ kúmọ̀ ògùn àmàlà lọ́dún wọ̀nyí maka owó mi ibẹ̀ àti lè náà nìka mbe ka ndị nne ya ya emela ya nwa mgbe ndị ka ndị emela ya ma mụte ladala ya chineke na azụpụ na ezo o mebiri bifọ na anya mejigwe na nna m azọ ejigbo ohere n'ụwa emekọbeghị ka anyị bụ alụma musulmi kụrụ mara onu ntakịrị uno onye mme Qur'ani competition n'echide n'ikeke chukwu by 9 o'clock Qur'ani bụ ejegoja aka nwanne m nwoke nwanne m nwaanyị agbachila azụ ọ bụrụ na aka ga-adịla gị n'ime ya bụ Qur'an ejegoja aka enye mgbe abụ ọkaka ga-edere ya ma ọ bụrụ na ikwuru Chineke n'anya ụzọ ekele ya bụ Qur'an ma akwụkwọ ya n'ebi Muhammad sallallahu alaihi wasallam esiri m n'aka anyị oke ya bụ Qur'an ma jọtọ ụma na aka ga-edere Qur'an wetile kọmpụshọn na Qur'an ejegoja aka ịmara mme onye gbara mbọ ga-eme Chineke akwụ ụgwọ ya maka ọbụ anyị ga-eti sebe ya ijigi ọzọ ejigi ọzọ iji na-eweta n'ikeke chukwu ustaz onyeisi ụlọ ebe ọrụ ọnọzi na ọbụgo mbereka na mabịa ya maka ọrụ ibe Chineke na-anyị ka eche na anyị jide 9 ụtụtụ inshallah anyị emezi kechile n'ụtụtụ 9 o'clock ka anyị na-ezi mana ọ bụ ihe abịa obi ibe abịa ekwusi ike ọ bụ ihe abịa ọ bụ na-etirikwa afọ ọma anyị n'ogbu ma ọ bụ ekwuru oke gbasara chukwu anyị ga-agbakọ ọ bụ na chukwu afọ maghị n'ogwu debe anyị kwuru ekwesara chukwu anyị ga-agbakọ nneta ahụ ọha na na-ebete ya mdebe ekwe ọzọ utochi na anyị nọ flọg ka anyị sabata ka anyị ma amadebe ego gbana kwụkwụrụ anyị idejiri ka anyị sabata ka anyị mara ka anyị mmadụ ole ihe chukwu mana ka ọkara tụkwụrụ anyị na ilaha illallah Muhammadu Rasulullah ebego aka maọbụ n'anya anyị were maka na mmenya asị mana nke echile ya bụ oke isi n'ụtụtụ ma ga-egbe maka ọrụ edubere central mosque ebe agwa demonstration central mosque ahụ ejere wee jegoje ebe maka ọrụ ya abịa n'ụwa nwatakịrị ya ga ọtụ bụ nwaanyị maka anyị maka na ofufu na anyị na-ebe ụmụnne n'ama so akwụkwọ ya na-agba akwụkwọ ahụ ya nta mba ka anyị esi afọ abete
sister, I haven't had a call on the show because stop for me. I still can't keep my eye off it. I keep it. I have a competition. I am going to tell you in the moment. That's the video. Takbir. Allah.